Hello all, you are welcome to this special Mass, which marks the harvest and bazaar ceremony of the Igbo Catholic Church in Ottawa. The venue of this Mass is St. Peter's Church, Heatherington, Ottawa, Canada. The presider of this Mass is Reverend Father Angelo Ubanii, who traveled 1 hour from his parish at Toledo in order to say this Mass. Welcome, Father. Father Ubanii is assisted by Father Paul, the chaplain. And for today, we have somebody new in our midst, Reverend Father Godwin. He also assisted at the Mass. Here comes Father Titus Ebue, who also traveled all the way from his parish at St. Cleo in order to assist in the choir. Father Ndewo, you are most welcome. Here comes Uche. Uche has been the DJ, the chairman of the committee, and this is what he does as volunteer to us every year. Thank you so much. Just a little word for our revered seniors in the church. This is Sir Mike Adibe, who has always been supportive in the church. He's always coming despite the scourge of the COVID-19 virus. Also, on my right is Mrs. Uzaba, who has been supportive and spends time with us, making sure that things go well. We appreciate your help. And my humble self, Emmanuel Oku, who is the narrator. May her soul and the souls of the faithful departed rest in the peace of our Lord. Requested by Mr. Michael Adibe family. We are praying equally for a happy repose of the soul of Mr. Emmanuel Ikejian. May his soul and the souls of the faithful departed rest in the peace of our Lord. Amen. Requested by Mrs. Patricia Ikejian. Praying for a happy repose of the soul of Mrs. Philippa Chineme. May her soul and the souls of the faithful departed rest in the peace of our Lord. Requested by Ms. Ogo Nebe. Finally, we are praying for the happy repose of the souls of Mr. Joseph Emerekowe, Mrs. Nelly Buemena, and Mrs. Damian and Mr. Damian A. Adam. May their souls and the souls of the faithful departed rest in the peace of our Lord. Amen. Requested by Mrs. Anne Osaba. The presiding priest for the Mass is Father Ben Ubanii. Will you please stand up? We welcome the priest. Thank you.
ụbọchị taa mara anyị niile mma ọ ihe unu kpụ n'ọnụ mere na ọ dịghị na nnọkwa unu na-ekwu ka ọ bụ anyị ka nọ n'ụra ka anyị rie lọnchị bifo bịawa. Anyị na-aka ụka nke 31 n'oge na-adanyeghị n'emume n'oge nke ụka, dịka onye ndu anyị si wee nye ntụziaka na taa ka anyị na-eme ịtụrụ Chineke mma mma, isi Onyenwe anyị dị eme na nke i mere eme. Obi dị anyị ụtọ, anyị na-enye gị ekele, anyị na-atụrụ gị mma mma. Anyị nwere ọtụtụ ihe anyị ga-eji maka ya si Chineke imeela, ma n'agbanyeghị ihe ọma niile nke ọ na-emerụ anyị na-emejọ ya ọtụtụ mgbe. Anyị anaghị ege ntị n'iwu ya, ọkachasị ndị nke a ọ tụrụ anyị n'okwu n'ụbọchị taa. Iwu nke ịhụ Chineke n'anya, were obi anyị niile, echiche anyị niile, na ike anyị niile, na ihe niile anyị nwere, were hụ ya n'anya, ya na ịhụkwa mmadụ ibe anyị n'anya dịka anyị si hụ onwe anyị n'anya. N'ihi nke a ka anyị rịọ Chineke mgbaghara. Otu ọbụla m siri mee, otu ọbụla m siri mee, otu ọbụla m siri mee, gbaghara m, sachaa m. Otu ọbụla m siri mee, otu ọbụla m siri mee, otu ọbụla m siri mee, gbaghara m, sachaa m. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara ịlụgha, gbaghara m, sachaa m. Otu ọbụla m siri mee, otu ọbụla m siri mee, otu ọbụla m siri mee, gbaghara m, sachaa m. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, gbaghara m, sachaa m. Otu ọbụla m siri mee, otu ọbụla m siri mee, otu ọbụla m siri mee, gbaghara m, sachaa m. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, gbaghara m, sachaa m. Otu ọbụla m siri mee, otu ọbụla m siri mee, otu ọbụla m siri mee, gbaghara m, sachaa m. Ka Chineke jike nne mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, ma duru anyị na ndụ ebe ebe. Oh
Chineke pụrụ ime ihe niile, onye dị ebere, site n'enyemaka gị ka ndị kwere na gị ji efe gị n'ụzọ kwesịrị ekwesị na otito. Biko mee ka anyị ghara imejọ gị n'ụzọ ọbụla oge anyị na-agba ọsọ nkwa ahụ i kwere anyị. Site n'ọdịwe n'anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu, site n'ụwa tụọ ụwa niile. Moses gwara ndị mmadụ ahụ sị, ọ bụrụ na unu atụrụ Onyenwe anyị Chineke unu egwu, bịakwa na-edewe iwu na atụmatụ niile ndị a na-etiri unu, ụbọchị niile nke ndụ unu ga-enwe ogologo ndụ. N'ihi nke a, Izrel, tọọ ntị n'ala, kpachara anya mezuo ha. Ị ga-ebuwanye ibu bịakwa nwee agamnihu, dịka Onyenwe anyị Chineke nna unu ha siri kwe na nkwa. Dịka Onyenwe anyị Chineke na nna unu ha siri kwe na nkwa, na ọ ga-enye unu ala mmiri ara na mmanụ aṅụ na-erugharị n'elu ya. Unu bụ Izrel, geenụ ntị. Ose bụrụ ụwa Chineke anyị bụ naanị otu Onyenwe anyị. N'ihi ya, unu ga-eji obi unu niile na mmụọ unu niile na ike unu niile hụ ya n'anya. Ka nye unu okwu ndị a na-agwa unu taa n'obi unu. Onye nwanyị, ibu ike m
n'usoro mgbe ndị ochie e nwere ọtụtụ ndị ụkọchukwu mana ọnwụ gburu nke ọbụla n'ime ha. Ma ebe ọ bụ na ụkọchukwu nke a dị ndụ ebighị ebi, o nweghị ike ịtụpụ ike ịgba uko nke ya. Ihe ọ pụtara bụ na ike nzọpụta ọ nwere bụ nke pụrụ iche n'ụzọ ọbụla. Ebe ọ bụ na ọ dị ndụ ebighị ebi, bụrụ ọnụ na-ekwuru ndị niile esi n'aka ya na-abịakwute Chineke. Ọ dị mkpa na nnukwu ụkọchukwu a kwesịrị ịbụ onye dị asọ n'ebughị nje ọbụla n'onwe ya mụọ atụmatụ. Ọ ga-abụ onye karịrị mmeri nke ndị njọ na onye ekwuru n'eluigwe, onye na-adịghị mkpa ịchụ àjà kwa ụbọchị dịka ndị nnukwu ụkọchukwu ndị ọzọ si achụ, maka njọ ha na maka njọ ndị mmadụ. N'ihi na Kristi achụọla otu àjà nke bụ achịcha ọgwụ site n'iwere onwe ya chụọ àjà ya bụ chụọ ya bụ àjà. Ndị iwu Mozis na-ahọpụta ka ha bụrụ ndị nnukwu ụkọchukwu bụ mmadụ eji n'ahụ nke adịghị ike mmadụ, ma nkwa ahụ eji iyi wee nwụ, ma nkwa ahụ eji iyi wee kwe, nke bịara mgbe e nyechara iwu. Họpụtara nwa onye emere họpụtara nwa onye na-emere ka o zuo oke ruo mgbe ebighị ebi.
na mmụọ gị niile na uche gị niile na ike gị niile hụdiwenụ Chineke anyị n'anya. Iwu nke abụọ bụ ị ga-ahụ mmadụ ibe gị n'anya otu i si hụ onwe gị n'anya. O nweghị iwu ọzọ karịrị ndị a. Ode akwụkwọ nsị ya, nna m ukwu, ị kwuru eziokwu na ọ bụ so otu, ọ dịghị abụọ, mmadụ iji obi ya niile na nghọta ya niile na ike ya niile hụ Chineke n'anya, bịakwa hụ mmadụ ibe ya n'anya etu o si hụ onwe ya n'anya, karịrị àjà nsure ọkụ niile na onyinye ọchụchụ àjà niile. Mgbe ihe nsọ hụrụ ụdị amamihe o jiri kwuo okwu, ọ sịrị ya, site n'ebe ị nọ ruo n'ala eze Chineke eteghị aka. Site mgbe ahụ gawa, enweghị onye ọzọ ụjọ kwere jụọ Yesu ajụjụ. Oziọma osebrụwa. Praise the Lord. Mana ka makụrụ n'oteta n'ụra n'ihi na enwere ihe karịrị nke ahụ ile anya dịka anyị na-aga n'ihu. Onye nwe anyị ga-eme ka onye ọbụla mụrụ anya dịka azụ. Moses gwara ụmụ Izrel, geenụ ntị, kpacharakwa n'anya ka unu wee nwee ike idowe iwu niile nke m na-eche n'ihu unu n'ụbọchị taa. Ole ka iwu ndị ahụ dị? Onwere onye ma? Ndị nkọwa ihe banyere akwụkwọ nsọ si na iwu ndị a nwere karịrị 613, more than 613 laws and ordinances they are meant to keep. Ụmụnna nke arakwara ahụ. Amakwa mmadụ ole n'ime anyị gụterele iri ọfụkwa nke 613. Moses wee gaa n'ihu wee sị ha, idote iwu ndị ya niile bụ maka ọdịmma nke unu, ka unu wee mụbaa, ka ihe wee gaara unu nke ọma, ka unu wee nata ngọzi. Leenụ, Chineke na di nwanne anyị bụ otu, ọ dịghị abụọ. Amakwa m ole nke gị dị, chi ole ka ị nwere ide efe. Maka na onye ọbụla n'ime anyị leba anyị n'ime onwe ya, anyị ga-ahụ na ihe anyị na-efe ka nkụ. Ọ dị ọtụtụ. Ụfọdụ na-efe ikikere ọchịchị, ụfọdụ na-efe ego, ụfọdụ na-efe ahụ ha, ụfọdụ na-efe njikwa. Enwere ndị ka n'ụlọ na-ejikwa eme nke a, amaghị ihe ndị na-akpọ ihe ndị unu na-eme, unu mara ha. Emecha ebido kwe gaa n'Igbo wee na-elegharị oge ụka na-aga, mgbe ị ga-abịarute ya wụrụ na ikpuchela okpuchi ihe ndị Chineke chọrọ ka ị nụ n'ụbọchị taa, ekpuchela ha.
ya bụ mgbe anyị họrọla ihe ọzọ ka ọ dịrị gị mkpa karịa Chineke, so chi na-efe akarịa n'ofu. Mgbe ahụ ị ga-enwe ohere ịga ahịa, ị ga-ebe ebe a na-eme egwuregwu dị iche iche, mana ị gaghị enwenwe ohere ịbịa tụọrọ Chineke mma mma. Nwanne, ọ dịkwa ka onwere chọọchị na-efe. Ọ bịa tụkwasị n'elu ya na anyị ga-ahụ inwenụ na Chineke anyị n'anya. Ọ bụghị mgbe anyị ga-ahụ ya n'anya bụ mgbe anyị nwere ike. Ọ bụ ihe o kwuru. Ọ sịghị mgbe ọ masịrị anyị, mgbe mmiri na-ezoghị ahụ, mgbe na-enweghị ihe ọzọ nwere ike imenụ ị ga-ahụ ya n'anya. Mba, ọ bụghịkwana otu isi chọọ ka ị ga-eji hụ ya n'anya. Mba, kama ọ si anyị na ị ga-ewere obi gị niile, echiche gị niile, mmụọ gị niile, ya bụ onwe gị niile, were hụ ya n'anya. Ka ụfọdụ n'ime anyị ga-elegharị anya sị, onye ka nwoke a chere na ọ bụ? O ji chọọ ka m were onwe mmiri na ihe niile m were wee hụ ya n'anya. Gịnị ka o mere? Ma jụọ gị sị, ihe niile ị nwere n'ụwa ọ bụ onye nyere gị ha? Akụ niile ị nwere n'ụwa ọ bụ onye nyere gị ha? Ịma nke kacha nke, n'Oziọma Jọn isi nke 3 usoro nke 16, ọ sị anyị na Chineke hụrụ ụwa n'anya nke ukwuu, nke o ji were so otu nwa ya were nye anyị. For God so loved the world that he gave his only begotten Son. So if he gave you his only begotten Son, what else do you want from him? How else do you want him to prove to you that he loves you? Onye na-ege ihe kacha ihe niile nwere ike inye nụ. Lee obere ihe nke ọ nyọrọ gị nwa, ọ sị ka inye ya. Ka ị were obi gị niile fee ya, ka ị were uche gị niile hụ ya n'anya. Hụ ya n'anya, ọ bụghịkwa nke ọ ga-abụ itinye ofe okwu n'ime ka etinye ofe okwu n'ezi. Mba, ọ bụ ya mere nwanne anyị Jọn n'Oziọma ya isi nke 4 usoro nke 24 o ji si anyị na oge eruola na ọ bụ ugbu a ka ndị ahụ ga-efe Chineke ga-efe ya n'ime mmụọ na n'eziokwu. The time has come, and it is now, when the true worshippers will worship him in spirit and in truth. Ya mere anyị ji sị, aga m ewere onwe m nye. Aga m ewere onwe m nye Jizọs ewo. Aga m ewere onwe m nye aka Chineke. Aga m ewere onwe m nye ya. Aga m ewere onwe m nye. Aga m ewere onwe m nye Jizọs. Aga m
ọ bụ ihe ọ chọrọ n'aka mụ na gị na-abụ ịbụrụ nke ya, bụrụ ya n'isi. Ma ụfọdụ n'ime anyị ga-asị, ebe ọ bụkwanụ na Chineke bụ nnukwu ihe omimi nke anyị legharịa anya, ọ ga-ara anyị ahụ ịhụ ya nụ. Olee otu anyị si ahụzie n'anya ọ bụ? Olee otu anyị ga-esi wee mee ka ọ mara na anyị hụrụ ya n'anya? Ele anya, ọ bụ ihe Jesu ji gbadakwuo n'okwu iwu ahụ nke o jisi anyị hụ were obi anyị na-eche anyị na-ehụ Chineke n'anya. O ji wee wetụpụo ya ala wee sị anyị, nke ọzọ dịkwa ka ibe ya, na ị ga-ahụ mmadụ ibe gị n'anya. Amen. Fara Paul ihe kwuru, Fara Godwin, na ị ga-ahụ gịnị mmadụ ibe gị n'anya. Ọ gwara anyị otu anyị ga-eji wee hụ mmadụ ibe anyị n'anya, ka otu anyị ga-eji hụ onye ahụ n'anya. Ọ bụ onye tosiri ịhụnanya anyị, ọ bụ onye na-emeso anyị omume ọma, ọ bụ onye na-ahụkwa anyị n'anya ka anyị ga-ahụ n'anya. Ka anyị ga-ahụ mmadụ ibe anyị n'anya mgbe o mere ihe na-amasị anyị, ka ọ bụ otu anyị nwa si chọọ ihe onye ahụ n'anya. Di nwere anyị Jesu si mba o, na otu ya chọrọ ka anyị wee hụ mmadụ ibe anyị n'anya bụ otu ahụ anyị si hụ onwe anyị n'anya. Jụgodo onwe gị ka eke isi hụ onwe gị n'anya. Kedu onye ga-achọ ka akpọ ya onye ọjọọ ebe a? O nwere onye nọ na chọọchị ugbu a ga-ebili si ndị mmadụ, onye ọbụla bịara chọọchị, mba, kpọwadụ m onye ọjọọ, kpọwadụ m onye oshi, unu ekwuru okwu ọma ọbụla banyere m. Kedu onye ga-achọ ka ebe ya otu ahụ? Wenye aka elu. Fara Paul, ị ga-achọ ka anyị na-akpọ gị ajọ ọfara? Fara Godwin, ị ga-achọ ka anyị na-akpọ gị fara rụrụ ala? Ịma, ị na-achọ ka anyị na-akpọ gị ime onye oshi? Ọ dịghị. Kedu ihe ị ga-achọ ka anyị kpọọ gị? Saima, nwoke obiọma, nke a na-esere anyị foto. Ihe ọma niile ị na-eme ka ị ga-achọ ka e were mee gịnị? Ọ pụtaghị kwa na onwe mgbe ị na-eme misteki o, mana ị ga-achọ ka e were misteki ahụ i mere wee mee gịnị? Ị ga-achọ ka ndị ọzọ ghọta gị, mara na ị bụkwa mmadụ, na ị nwere adịghị ike. Otu ahụ ka Chineke chọrọ ka ị were na-elekwasị mmadụ ibe gị anya. Otu ahụ ị ga-eji chọọ ka akpọ gị ezigbo mmadụ, kpọọ gị ezigbo aha. Otu ahụ ka ọ chọrọ ka ị na-akpọ ndị mmadụ ibe gị gịnị? Ezigbo aha. Otu ahụ na ị gaghị achọ ka ị na-anụ aha gị ebe ọ na-esi esi, ka ị ghara ime ka aha onye ọzọ mee gịnị? Ndị nne na ndị nna, ana m ekele unu. Ndị nne, olee otu unu ga-achọ ka ndị mmadụ ọzọ na-ahụ ụmụ unu? O nwere onye ga-achọ ka nwa ya nwoke ma nwa ya nwaanyị ebe o jere ọrụ, ka ndị mmadụ na-akọta ya na-eme ya ihe ọjọọ, na-emegide ya? O nwere onye ga-achọ otu ahụ? Ọkwa anyị na-ekuru ụmụ anyị dị ka akwa, na-achọ ka onye ọbụla hụ ụmụ anyị dị ka ezigbo mmadụ, ọ pụrụ iche, ọ kacha mma. Ọ bụ otu ahụ ka anyị si eme ụmụ ndị ọzọ? Asị m gị, leenụ ma ọ ga-adị gị mma o, tụlee ma ọ ga-amasị gị, ihe ahụ i mere nwanne gị emeghị ya, ọ ga-adị gị mma.
ọ bụ ya ka Jesu na-agwa mụ na gị na-abụ na ihe ahụ ị ga-achọ ka emee gị obi adịghị mma mee nye onye ọzọ, nke ahụ na ị chọrọkwanụ ka emee gị emekwala ya mmadụ. Do unto others as you would like others do unto you. If you do not want anybody to bully your children, do not bully the children of other people. If you do not want other kids to bully you, do not bully any other person. All those kids, they have parents. Some people get birth to them, and they would love to see their children happy, just like you would like your own children to be happy. You like your husband to be respected. You like your wife to be respected. Do the same for others. And that's the way you will show God that you love Him. Do you know why you need to show this kind of love to other people? Do you know why? Because Jesus died for them. They are so precious to Him. Whatever you do to any of them, that you have done to Him. Makana ihobuna imere otu yenu munamo mukimereya. So the love you show to those around you, you are doing the same for Jesus. You know, we have come today to celebrate in Thanksgiving. We want to say thank you to God. As we started, we thank God because whatever we are and have come from Him. Without Him, we can do absolutely nothing. At times, we try to say thank you to God, but while we are trying to do that, we are drawn back because we are looking at other people. We are afraid of what other people will say. Oh, you are showing off. In a make get makia. Ihe Chineke chọrọ ka ime ihe gị gbala azụ. Legodu nwaanyị a na-akpọ Veronica. Veronica hụrụ ka Jesu bụ obe ya na-aga, ọgbọgwụ na-etinye n'ahụ, mmiri na ọbara ichie n'ahụ niile na-emegide na-asọchi. Ndị agha iwe gị na-eti iwe na-akwa Jesu na-aga. Veronica atụrụ ụjọ. Sonye ma ọkụkete nso na ndị a ga-abụrụkwa m na mmebi ihe a na-eme nwoke a. Veronica eleghara anya, obi niile nọ n'ebe gịnị? Jesu nọ. Naanị ihe dị ya mkpa bụ gịnị? Igosi Jesu otu o si hụ ya n'anya. Ya etiwara ụzọ were ịchafụ eme gịnị? Fichaa ya anya. Fichaa Jesu ihu. Ya bụ ka ị na-ebili n'ụbọchị taa imere Jesu ihe, elekwala onye ọbụla anya n'ihu. Elekwele ka ị mara onye ọgaranya onye agaghị inye. Bilie dịka mmụọ nke Chineke si wee kpalite gị, n'ihi na otu ahụ o si mere gị. Ka Jesu nọ n'ụlọ Simeon na nri, ofu nwaanyị batara buru mmanụ na-esi isi ụtọ dara oke ọnụ, tiwaa ya n'isi Jesu, were ya kwụọ ya n'isi, ọ gazuo ahụ ya niile. Asị isi mmanụ ahụ wee mee gịnị? Ojuo ụlọ niile. Ụfọdụ ndị na-ebe asị, legodo otu nwaanyị ya chile mmanụ ọdara oke ọnụ na-ala ya n'iyi. Ị makwa ọ bụrụ na erire mmanụ a, imego na gara enweta ya were ezo ụmụ ogbenye. Nwaanyị a mere ihe a igosi Jesu otu o si hụ ya n'anya. Ọ chọghị ịma ihe ndị mmadụ na-ekwu. Ọ chọghị ịma ndị ga-asị ka ọ ga-gosi na ọ kacha bụrụ ezigbo mmadụ. Onye ma nwere ihe dịrị ya na Jesu, ọ chọghị ịma ihe ọ gara mee gịnị? Gosi Jesu ịhụnanya.
ọtụtụ n'ime anyị adaala mba n'ihi na anyị na-ele mmadụ anya n'ihu. Ọ bụ ihere bụ ihe ị na-efe iji maka ihere hapụ ime ihe Jesu chọrọ ka ime, hapụ ịhụ ya n'anya, ịhapụrụ ife Chukwu fewezie gịnị ihere. That has become a God that you are worshiping. Whatever stops you from loving God has become a God to you, and that you are worshiping. So I will tell you today, or ask you, define anything that will stop you from doing what God wants you to do for Him. Let your motivation be, God has given me life. He has shown me so much love. And I want to say, thank you, Jesus. Thank you, Lord. Throw every other thing behind you and show Him how much you love Him. And I can assure you, blessings will follow you. Amen. Goodness will go with you. Amen. Abundance will be in your house. Amen. Your children will be happy and rejoice in you. Amen. And you will be happy in your children and bless God. Amen. Peace be with you.
ebe anyị amesigo okwuchukwu nke abalị taa nke iwere isi na ịhụ Chineke anyị n'anya, iji obi anyị niile, uche anyị niile, ike anyị niile na mmụọ anyị niile were hụ Chineke anyị n'anya, ahụka mmadụ ibe anyị n'anya ka Kristi Yesu were onwe anyị n'anya. Ebe mana Chineke anyị hụrụ ndị anyị ukwuu ma ihe na pụrụ imere anyị, onye bụrụ anyị mgbe anyị niile ka na-ahụ ka na mkpụrụ obi. Ọ bụrụ na anyị were okwukwe were kọsara mkpa anyị, ọ ga-eleghara anyị anya. Ka anyị niile were otu olu kọsara mkpa anyị ugbu a, mkpa nke onwe anyị, nke ezinụlọ, nke ọgbakọ anyị, nke obodo anyị na obodo. ezinụlọ oji akụ na iwu na-ekele Chineke maka amara ya na ngọzi
n'ebe ezinụlọ nọ. Anyị arịọ gị maka ụmụnne anyị ndị nke nọ n'ọrịa, ọkachasị Mrs. Patricia Ụzọka, na Chineke gọzie ha ma gwọọ ha. Anyị arịọ gị maka ụmụnne anyị, ndị enyi anyị na ikwu n'ibe anyị, ndị nke hapụrụ ụwa, nke ọkachasị Maazị David Fed na Mrs. Elizabeth Amani Adibe, Mrs. Manuel Ikejiani, Mrs. Philippa Chineme, Maazị Joseph Enwerekowe, Oriakụ Nelly Igbenena, Maazị Damian A. Ade, na ndị ezinụlọ Adibe, ọnyị ya ọdịrị n'Okeleke, ndị nke hapụgoro ụwa ka ha keta oke n'ihe nke mbilite ọnwụ. Anyị arịọ onye ọbụla belata isi ya ma rịọ Chineke ihe na-akpa ya n'obi. Onyenwe anyị na Chineke anyị, ọ bụ nwa bụ ike anyị na nchedo anyị. Gwara anyị sị anyị yọọ na anyị ga-ayọta, na anyị chọọ na anyị ga-achọta, na anyị kọọ aka na anyị emeghere anyị ụzọ. Biko, anyị ayọọla gị ugbu a, anyị akpọọla aka, anyị achọọla. Anyị ma ayọ, anyị amaghị ayọ, anyị yọtara, anyị yọtaghị, ịma na ebumnuche anyị n'otu n'otu. Tupu anyị emepe ọnụ kpọchara gị kpa anyị, ịma ihe anyị chọrọ, ịma ihe ga-abịa anyị, ma biko mezuru anyị. Were ebere nabata ayọya anyị ka anyị rịọrọ gị taa, ma mezuru anyị ndị niile anyị rịọrọ gị site na Kristi onye nwe anyị. So, just a quick reminder, before I go to the Ajamas, so I won't quite harvest yet. So, envelope for harvest, I got so, before I go to the mass offering. So, I will do after communion, I will say our special harvest thanksgiving offering. So, yes, sir. Bring them to the Lord. Bring them to the Lord. I will bring my gift to the Lord. I will offer to God. Shall be from my heart. I will bring them to the Lord.
onye nwe anyị, biko mee aja nke a ka ọ bụrụ gị aja na-enweghị atụtụ. Were ebere gị nye anyị onyinye gị dị asọ n'uju site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. site na Kristi dị inwe n'anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe ebe, sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị ji bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze, mba dị nsọ ndị Chineke nwetara onwe ya. Ka anyị bụ ndị si n'ọchịchịrị fọbata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe.
na-arịọ ka ido onyinye ndị a nsọ site n'ihukwasị ha mmụọ gị ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya were nara, were achịcha nye gị ekene na otito, nyawaa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m ka a ga-edurunye maka unu. Otu ahụkwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, ọ bụrụ iko mmanya nyekwa gị ya ekele na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị acha nke ndụ na iko nke nsọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ ị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Marcel na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere ntị gị n'ụwa a were keta ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebe site na Jesu Kristi. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna Chike niile nsọpụrụ na otito niile, site n'ụwa tụwa niile.
Amen.
leenụ nwa atụrụ nke Chukwu, leenụ di nwụrụ anyị Jesu, onye hụrụ anyị n'anya were ndụ ya chụọ aja maka anyị. Anyị nwere isi ọma bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke.
Let us pray. Onyenwe anyị, ijila ihe ọgbụgba ndụ si n'eluigwe zụọ anyị, biko mụbaa ike ezi omume gị dị n'ime anyị, ka o were onyinye gị kwadebe anyị nke ọma maka inweta ihe o kwere na nkwa site na Kristi Onyenwe anyị. Brothers and sisters, Otuto di Jesu. Otuto di Jesu. Can we get the announcement? And after my announcement, the chairman of the bazaar will coordinate. And once again, it is something of joy. The psalmist said, "Let us come to the house of the Lord." And the preaching today goes straight that you know what my Israel love. Regardless of the conditions, and the guide the doers of the word as well as the hearers. And Father Ben Ubanii, thank you so much for the wonderful revelation. Father Paul, thank you as well. Our new priest, Father Godwin, Father, thank you. And if you are watching with us for the first time, if you can just stand up so we can recognize you and take a proper note, proper details of the contacts. If you are watching with us for the first time, Nico, be welcome. You are welcome in the name of the Lord. You are welcome in the name of the Lord. All over you, the glory of the Lord. You are welcome in the name of the Lord. Thank you so much. And you are not here by accident. Please, at the end of the mass, you can connect with me or you connect with the treasurer or any of the coordinators or any of the executive members. Thank you. Thank you again. And the choir hasn't come today. It was such a wonderful. So who is interested in joining the choir? Because at the end of the mass, the coordinator, Ms. Sherman, also. And again, I think every last Sunday of the month, every last Friday of the month, when your practice, right? Every second to the last Sunday of the month. Thank you, everybody. Every Thursday, second to the last Thursday, and then last Friday of the month. Okay. Okay, the detail is on a bulletin.
And again, our last two bazaars, there are some people that are still going. Please. Ọ bụrụ na iji anya ụgwọ, biko, anyị mara things dị hard. Ka anyị ghara na-enwe accumulation n'aga. Biko. And aga m ejizi ọnọdụ a ka m kelekwa onye ọbụla again. If you look at your front and your back, left or right, you don't have any reason not to say thank you, Lord. The good Lord has been so faithful to us. And again, we have not recorded any death in our community. For that one alone, we have every cause to thank God. So brothers and sisters, the gift of life, all the precious, and always gift, and always privilege. So get me good in also today. You lie and say that at the moon, because only one will. So for that one alone, it's more that the Gambian Kedechi make it. Ilaya ni rugio, lelaya na sugio, laya na kamri, lelaya na kebe. Iburo Jesuku, ilafu, iyomere, kajawa chineke. Ani lafu, oh, sorry. If you are celebrating birthday or any special occasion, you could stand up so we can recognize you. Our month of October. Happy birthday to you. Happy birthday to you. Happy Mr. Chairman, Mr. Jacob, Mr. Jacob, Mr. Chairman, Jacob. Anyị niile gbakọrọ si na 2020 na anyị ga-eme mmemme a n'ụzọ pụrụ iche. Anyị setịrị ọf kọmitis dị iche iche na-akwado dịka mmadụ. Ma Chineke onye na-ahụ ụzọ na-achị anyị ọchị n'ihi na anyị amaghị ọdịnihu. E ruru na March, onye ọbụla bewere akwa ọrụ ya. Ọ bụ na asị anyị niile
ị gaghị enye ụzọ niile gbachiri. Ọ bụ gịnị ka ị ga-eji ga-eze Jehova? Ọ bụ gịnị ka ị ga-eji ga-eze onye? Ọ bụ gịnị ka ị ga-eji ga-eze ọkaka na nchebe eze Jehova? Na nchebe eze Jehova. Elu ụwa ga-egbapụ ka ngwa gị. Ga-ekwentị ka ngwa gị. Ị ma mmadụ ole nwụrụ anwụ si mgbe ahụ ugbu a? Ị ga-agụta afọ ya? Ọ bụ ezi omume gị debere ebe ego taa? Jụọ onye onwe gị ajụjụ na ịma na ụfọdụ mgbe anyị na-akpa agwa ka mmadụ, mana ụfọdụ kwesịrị ka anyị nwụmie chekwala echiche si elee ihe mere Chineke ga-emere m ya oje na anyị ezukọla ụbọchị nke taa ikele Chineke n'ihi na ihe niile gbara mere eme ihe imerikịta igbe ndị mmadụ nwụrụ anwụ Chineke ekweghị ka o leta anyị. God was there for each and every one of us. And today we are gathered here to say thank you. How much do you think you can give to God that is enough to say thank you? We need to rejoice today. In fact, the first thank you you're going to say to God is your dancing and your singing, your celebration. The inner joy you have inside of you, that is the first celebration. Chineke ịdị mma, ịdị mma, ịdị mma. Onye kere ụwa ịdị mma, ịdị mma, ịdị mma, ịdị mma. N'ihi na ọ ga-adị mma ka onye ọbụla kwado ịga kelee Chineke ugbu a. Dịka anyị na-apụ apụ, tụgharịa uche gị, cheki ya envelopụ anyị ji n'aka. Ma anyị dị n'ime envelopụ a bụ ihe kwesịrị iji aga ekele Chineke. N'ihi na echeghị m na o nwere ihe anyị ga-enye Chineke ruru ihe Chineke na-emere anyị. Kama otu ihe na-ewute m na mgbe ọbụla anyị na-abịa inye Chineke ya, anyị na-eme kalkuleti na-eche n'ime igwe ọfa atọ na ebe a ọ dị 10, 20. Mana mgbe anyị pụrụ ebe ahụ ugbu a anyị akwụghị ya 1,500. But o nwere ihe na-eji anyị ntụ, somebody na-egbochiri anyị many things. We don't appreciate him, and that's our God. Anyị na-eme ebe ugbu a bụ onye moto shawara n'ụlọ onye ọrụ ọ na-adị Chineke mmadụ. O nwere otu abụ ndị abụ na Donasi Jehova masịrị eluigwe masịrị ọ dịghị ihe gbara ya ghara ịmụlichi na-efe masịrị onye aka kwesịrị ịtụkwasị obi. So ana m achọ ka ị kwado onwe gị, prepare yourself very well, look at that envelope and then confirm yourself if that is worthy for you to use to thank God for having kept you all through this period of this crisis, this pandemic. Until today, we are here, happily gathered again today to say thank you to God. Imela Chineke mo, imela odewe mo, imela Chineke odewe rowa, na imela Chineke mo.
don't have to waste your time because you know the situation of things these days, so no much protocol. So to start with, we are going to call on the heads of the family, the men, to come first. We are calling the men first to come for their thanksgiving. Ụmụ nwoke jikọrọla, ụmụ nwoke niile ga-anazụ ga-akpụrụ n'ala anyị isi ebe ha chọọ nke isi ebe a repụta unu ama na ala ebe unu ana-agbata egwu nwa ahụ otu unu si na-eche maka ọ bụ mgbe e mere ụlọ asị ụmụ nwaanyị emegharịa n'ụlọ. This is the day of joy, the day of joy, the day of joy. This is the day of joy, the day of joy, the day of joy. This is the day of joy, the day of joy, the day of joy. This is the day of joy. Imela Chineke mo, Imela Onyenwe mo, Imela Chineke onye kere ụwa nna Imela Imela
children have to participate and parents have to support them because we are in our church. And then so at this last point, we are going to raise a song while the children will come, and generally the parents have to support them. It doesn't matter how much, but they are part of us, and they should share in this blessing. Because some of us have been blessed with the holy water, and we want the children to go unblessed. Is it possible? Is it the right thing? So only you know your head they carry blessing children. Amen. Amen. Who have the final say? Jehovah. I said, who have the final say? Jehovah. Jehovah. Oh, Jehovah. So well, I know this sugar I want the father to have that no there. I got that say well, Kana that I remember the man did the support. We will allow why you so Uno malongo Ubanii, aiba kuna kwezo Father will be Father so what I do for tomorrow Gadia. They can do what I think and I think what I need again. And now Benaga over the days so on the guy back. So you are I look at Tineke, how much of preaching. Mari Hogo, Moya Christian when you go to Pepe, that's all time. I got there, Lord Tineke, Mama. Hallelujah. Amen. Amen. Bye.
to come forward for their offering. The newly formed organization, Igbo Catholic Women's League. This is their first outing, so they are Igbo Catholic Women's League of Canada has started with the Igbo Church. We were installed on the 17th of October by Ottawa President of CWL, Sister Lee, and the life member, Sister Matthew. Now, we are one of the Catholic women in Canada who have a right to oppose, debate, contribute to any issue government of Canada might raise up that is against our faith or in favor of our faith. Membership of Canadian Catholic women is transferable. If you have been a member anywhere in Canada, in Catholic women, all we need is your membership number and the name. We will write to the National Secretariat, Winnipeg, then we transfer your membership and bring you over. And if for any reason, if you are living in Ottawa to any other province in Canada, your membership from here will take you anywhere in Canada. Praise the Lord. Hallelujah. As well, in sorrow, in happiness, anything about you, every Catholic woman in Canada is involved. We show concern, we celebrate, and we mourn as per our Constitution. Catholic Women of Canada is all about sharing,
supporting and is an organization that any woman in Canada cannot afford to miss. Because in any of your time that you need them, they will be there day and the night. For example, if any of us here mourn either a husband or herself, the family has nothing to contribute into it. It's Catholic Women of Canada. We make sure that body gets into the church, leave the church, buried, reception, clean up, everything about you, they will see to it. There is no contribution whatsoever, no levy. You have only annual dues, one annual dues to be paid in a year. Like our annual dues is $25. $9 out of that $25 will go to Winnipeg, National Secretariat of Catholic Women. $3 out of that 25 will go to the province of Ontario, Catholic Women. And the $3 out of that $25 will go to Ottawa, Catholic Women. No levy throughout the year. But you can do fundraising in your councils, because we are called councils, not branches. Councils. You can do fundraising like baking, garage sale, electronic recycle, any other means, car wash, that you can generate funds. You are allowed to do it, but no levy of whatsoever all through the year. Therefore, it's an opportunity for every woman. Nobody is being forced. It's a personal choice. Think about it. Every month on the bulletin, in every Catholic church you go in Canada, there are autonomous organizations, autonomous. You will see in the bulletin, Catholic Women of Canada. You will see a number to call if you need to register or need any information about Catholic women. Thank you for listening. Thank God. Thank you, Mrs. Ojiako, the President of the Catholic Women's League of Canada. Blessed Michael Welfancy Council, right? Yeah, council. So, yeah, thank you very much. Asị na ọtụtụ ugbu anọghị na ụka mgbede mere, mana asị ka nwere ohere were nye ozi ekene, just a brief thank yous. So na mbụ ana m ekele Fada nọrọ anyị n'isi ajamasị taa, Fada Ben Ubanii. Inweta ebe Fada Ben ji were bịa kara anyị masị taa, ọnwụ mgba na-awa ha ozugbo ha agbaje. Almost 2 hours to get here. If you want to do mass, so Father, thank you very much. So they can require Father one and work Father God in Eke on your prayer and they can require Father one and work Father Thai where on an Aquara agreement. Father George, Ihana, George, right? Father George, Father so how is it possible? And they Father will need a woman who gathers in the back. That's what I think I must now. When I to talk on Ataka and the Barnabia also, the man, maker. So, Mana, next time I don't people think that. So, I can't have one hand. So, Brother Priest, thank you very much for your support and solidarity, and also for coming out this afternoon to offer to thank God, for His blessings and favors. So, of course, Anna Matikele,
parish council anyị ndị na-elekọta otu ahụ ndị hajiri ha besa. So biko ndị parish council ebe ha bụrụ ọdụ all the parish councillors n'Izriti stand please. Bena Nneka man yara here let the parish councillors na agbalị ala ozi unu si were na-enye aka na-akwalite otu ọgbakọ anyị Chineke na gozi unu n'aha Jizọs. Elizabeth. Oh yeah, so ọ nọ na kansụl ekele ya nọ kwa ọnwa nọ nọ na kansụl ọ dị isi ọnwa ọkọ ọnwa na ọwụ iri rice ọwụ iri bread ọwụ ya ọrụ ka ọwụ so anyị kelele ya maka gọọmenti so taa anyị kelekwara ndị kwa Bishop Uche awa kwado ndị kelele ha so ndị kwa na-eme na anyị na-ekele ndị nna anyị our fathers ndị nne anyị our mothers and our brothers and sisters ndị youth ndị bịara our visitors our guests those who have come to join us today. Thank you very much. Our friend, Mrs. What's her name again? Woods, right? Mrs. Woods. We are so happy that you are here with us today. Thank you very much. But she was here last month, and then she's here again this month, and by God's grace, she'll be here next month. Amen? Amen. Amen. So we'll adopt you, we'll adopt you, and then teach you how to speak Igbo. As I can say, that's the only language spoken in heaven. I can, Igbo language. All right, so because Madeleine Nebereba, I say, right? Can you go see the studies when they come in now, Jesus? Because you magic, Ozoro wake, Ozoro wine, Ozoro what again, Ozoro no, Ozoro Usi. Ikpeazụ aga m echifikele nwanne anyị nwoke Jacob Uche onye nke nọ ebe a kpọlite ihe niile. So anyị ji ụlọ ụgwọ ụgwọ ha bụ ọ na-ewute anyị na-eme ka anyị si eme ma ndị ọgbakọ ịrapịọm ọ maka ihe gọọmenti nyere ọ nabataghị ha. So mana Chukwu mere ebere by the end of March ihe na-enye n'igwe megide ga-ebi. So na April a ga-arapịọm April Easter to God a ga-eketa anyị na-eri na-aṅụ agbara next year April anyị dị ha na ndụ ebe a ga-ewere n'izu because ọ dịghị isi ha 2 years anyị kechiri gị n'ọnụ ọrụ ala nkekarị 2 years anyị kechiri ọnụ ara ga-ebido. So ugbu a obi wele November, December, January, February, March April chọọchị anyị ihe ahụ Easter anyị ga-eri ṅụọ kwe tupu m agbasa unu o nwere otu eziokwu Fada Paul kwuru aga m ịchọ ka m mee ka unu chekwa n'isi. Ọ gwara unu na m nyere awa abụọ bịa ama m nwere ebe m kwụsịrị but isi nga agaruo ebe m Ottawa ka ọ ghara n'ime ngwa unu na oke bịa na echi na ụja Ottawa so adịghị ama mesi m ga-agụ na mebi Fada Ben chọrọ ikokwa ụlọ ya ka unu bịa nyere maka otu onye unu si mba ebe ahụ dị Fada Paul bụ n'ọnwa awa abụọ nke m kwuru kunu gị were onye nwe anyị nọnyere unu ka Chukwu Chike niile gọzie